Nwanne m ọnụ m esugbuola m chai. Ana m otu nwanne m nwoke akpọ m na fon si m mba nọ m za. Ya sị m na m nwere akụkọ na gbotoro ya ụmụnne na isi na ojule na isi na chi m explode na echiche na ya amaghị m ya agaghị ihu m ya agaghị azụ na ọnụma na o suola ihe na-adịghị mma. Ya gara ihu sị m na nne na nna ya mụrụ ha na ha rụ ụmụ nwoke 3, otu nwaanyị ya wa 4 nne ya mụrụ, nne na nna ya mụrụ, wụsawa ha n'ike nwụọchịa na ha etochịa with the help of ikwu nne na ọ ebe ha shikute ume topụtachịa na ya wụ ka 3 na nwoke na ya nwa tokwerenụ ke nta wụ the only girl, the only sister ha nwere. Chukwu aza ha ekpere, enweta opportunity gbapụ ọsọ na ngwa gawa ala bekee mgbe ihe dị mma. Rute ala bekee takaga n'aka nwaanyị onye ọcha bụ ego chikwe nna obi ukwu. Ha nwere ma companies ma gịnị, nna ya ji ihe ya takaga n'aka nwatakịrị nwaanyị na mma nọte love ndị ọcha na-adị. Nwaanyị mba nnọ ego adịrị ya ka ihe chief priest na-eti money na wọta na ọ wọta ego bịara dịrị ya n'aka. Ya lụọ nwaanyị onye ọcha, ọ raghị ya enweta akwụkwọ n'oge mgbe ahụ ego nọ. Nwaanyị onye ọcha mụọra ya ụmụ abụọ, 2 beautiful girls. Mụchana ya mụchana. Ya jụọ nwaanyị onye ọcha ọ ga na-eso ya alọta Afrịka na every year na ya na-alọta, every Christmas na ya alọta. Na nwaanyị onye ọcha anaghị ekwe na onwe hụ the plan na ọ na-ahụta Afrịka like ebe a na-ata anụ mmadụ. Ọ gwawa ya sị na ya agaghị ala na ọ bụ na ya chela ya gaghị ụmụnne ya lọta mana ya agaghị ala. Ya ghọta that na ya eji hụ nwaanyị. Na nwaanyị mba nnọ m za n'ihi ego ya kpatara na ego ya nwere. Ya ebido ịrụ ụlọ n'ụlọ nne na nna ya n'ụlọ nna ya n'ihi na ụlọ kọrọ ha ọnụ. Ụmụnna dị agba ka ekpekete n'akụkụ ọgwawe na ụlọ ya arụga nga na ọkwa ka diọkpara ka ya rụgara. Na ihe a ya arụga n'ụlọ ahụ na ọwụ n'isi obi na ka diọkpara na ụmụnne ya na ha adụ isi obi adọ. Na ya gwa ka diọkpara onye ya ala ya ga ebe ọzọ gaa arụ ụlọ ya elekere ha ya chia ya sị ya nna ihe o kwuru ya dọ nwere na ihe nwanne na ihe ụmụnne megara ya thank you. Na ndị adas ndị ka ekpokọtere mmadụ ole na ole kwucha ihe ya sara ha. Na ndị eda obodo ha one after the other ka hụkwana ya bụ ịsha mkpokete kwuo ihe n'ugboelu na ihe ụlọ ya chọrọ ịrụ n'isi obi na ọkwa ka diọkpara ka ya rụgara. Mgbe ha ga-akpọ ikpe echi na ihe eji sịkwa ya ekwukwe ya ugbo na ọkwa omenala na o kwesịghị ịrụ ụlọ ebe ahụ. Na ihe eji agwagakwa ya ihe ha ji na-agwa ya nwoke na-eme arụhụ mgbe ị nọ n'ụlọ ewu amụọ n'ọgbụ. Ya nọrọ nga agwa ha sị nsogbu na ya na ihe ha kwuru na ihe ha na-amaghị wụ na ụdị ka ego ya nwere na ihe enweghị ya rụrụ di ya anything to him. Ya gba ha nkịtị ya gaa n'ihu pịa ụlọ tore nwanne ya nwoke ụlọ rụọ ezigbo ụlọ ebe ahụ ụlọ ahụrụ anya. Gwa ka e toro ya direct na ya gwa nwanne ya nwoke onye ya ala mbi. Ọ gwa ya na onye onye ya ala mbi na enwere ala mbi. Ya asị oke ka ahụ gwa step aside. Ya pịara onye ka ahụ ụlọ oke rụkwara ya ụlọ oke ya. Na nwaanyị mba nnọ na ụta ka esi rụọra ụmụnne ya abụọ the only brothers ya nwere ya rụọra ha ụlọ. Before bịazie ntụrụ gaa n'ala ka ya gaa rụọ ụlọ ya chọrọ ịrụrụ onwe ya bịakwa na Owerri zụọ ụlọ. Na ya na-alọta every Christmas n'ihi na ya nwere akwụkwọ. Diọkpara nne ya kpọwa ya aza ọ gwawa ya datị na ụlọ anya na-eji hụ nwaanyị na every Christmas ya eluwe nga na ya nwaanyị onye ọcha ga-ekwe eso ya elu. Na ọ pụtara na ihe ọ pụtara na ma ya ma ụmụ ọ mụrụ ya enweghị intention of coming to Africa ma ọ bụ na enwe ihe mere ya echi. Na ihe ọ pụtara wụ gịnị na eji hụ nwaanyị. Ka ya chọtara ya nwaanyị na enwere nwatakịrị nwaanyị dị mma ya ma nne na nna ya zụrụ ya ọfụma na o nwere mbudo obi nwee respect na ọ bụ ihe a na-achọ na nwaanyị na ihe a bụ opportunity na ya ga-alake ka ọ lụọ nwa ahụ dị onye ka na Nigeria ga-amụrụ ya ụmụ aha ya hapụla ya dị very happy si nụkwa na nwanne nwoke na ọrụ ka ọma ihe na ya n'obi ya echeke ya ejikwa n'anya na-etugekwa na nwaanyị rụ nwa. Ya gwa esi otu nwanne nwoke agwa esi etuzile fọda before mara eme this girl invite ya bịa. Nwaanyị mba na nwatakịrị mara mma nwa na nwa kwugodo n'ọtọ na nwa mara mma ma nga niile dị very quiet. Ekwukwu okwu ya ma ihe nwa n'isi na ọ dị oke na ọhịa a na-achọ na nwaanyị na ị gaghị ahụ that girl ga-esi chọga nwaanyị n'ala. Not the quiet
ọwụghị onye oke ọka ya sị nwanne nwoke na nwoke na ọ bara ya anya na ya laikiri ya. Nwanne nwoke sị ngwa na ya nọ in a hurry na ebe ha mara n'onwe ha na ha kparịtawa na fon ọ maratụkwuo ya for some time ọlọ maazị mgbe ọ ga-alọta bịa mee ihe nụ n'isi na ihe nụ gbe na-ekwughị na December 2 years ago. Ya na nwa akpagide na fon na-akpa na fon na-ese ndụkwara ya ego emere ya ihe niile n'ihi na ego nọ emere ya everything eleta ya make sure not very happy. O wetawa ka October last year ya gwa ya na ya ga-alọta Christmas na ya ga-alọta na ya lọta n'ụzọ ihe abụọ ekwelo ịbịa mejie ụlọ nne na nna ya n'ihi na ụlọ ha agbachaghị ihu and ịkwụ ụgwọ isi gbaa nkwụ. The girl dị very happy. Ya ga discuss kwa ya with ya gbakwa nwanne nwoke gwa discuss with dị ọkpara nne ọ sị na idea ahụ na ọ mara mma na ọ project ebu n'aka ekwuru lowe Christmas ya lụrụ December gara aga ya eji nọgidekwa ruo ugbo ya na krom ihe ya ka na Nigeria. Na ya ka ya lọtara na December kpọọ this girl ya na ya bụ ahụ chabịa hụ na ọ dịga quiet ya hụ na ihu adị na o nwere ihe nye gị nsogbu na obi ya hụ na ọ dịga hụ bright ya gwa ese otu esi aga about it na ọ ga-akpọ nwanne nwoke ka a kọstọ ihe ọ ga-egwe ichenji rufu ụlọ ha mejie ụlọ ha ya dị mma ile anya so that ya kpọrọkwanụ ụmụnna ya bịa ahụ ebe gbara ihu a ga-anọ. The girl asị ya na ya nọ na ihe o kwuru mana ya biko na ya pọsọ na ya ga-like ka ya na ya bụ discuss before ga further n'ime ihe ahụ ọ chọrọ ime. Ya gwa ya sị na ihe o kwuge now na o tele ya notisiri ya na o ruole 2 weeks ya notisiri na ọ dịga cold na ọ bụrụ na ọ nwetara onye ọzọ na o mee ka ya mara na ọ bụrụ na ọ like ya maybe enwere ihe chenjiri na o mee ka ya mara na ihe ọ pọsụrụ ya now from ime na ọ wụta ka enotisiri na voice ya notisie na something bother ya ọ na-achọghị egwe na ugbu ya lọtara ya even though na ya na ya bụ face to face na still ihe abọda ya nakwa abọda na ọ gị na-enwe ihe ọ chọrọ egwe na ije ya lụrụ ọwa akpa ya akpa ya lọtara all of a sudden gwa wes ya chọrọ ịbịa mejiere ha ụlọ nakwa ihe ya kpara ya na ya abụọ kpara na ọ wụzọ ihe abụọ bụ elo gị na ele ka ọ pọsụrụ igbu a na ọ gị na-emere nwe ihe ọ chọrọ igwe na ya gwa ya. The girl agwa yes na ya nwere lot igwe na ihe ya chọrọ igwe na ọ dị deep. Ya gwa the girl songwana na okwu wena the girl asawo ihe a na-ekwu na chamfa na okwu ihe ya chọrọ igwe na ọ dị deep. Ya so okay ya gakwa ụgwọ room na hostel nọ close to their side ya na the girl agawa there erute nne kwuo n'okwu ihe taa ihe echi ya ekpudo ihu na lebe ya gwa esi na ọwụ ihe a ga-ebere akwa lelee otu ọ ga-eshi many expect ifil mebe ihe meghe akwa ọgwabeghị ọ nọrọ n'ihu ya na-ebe akwa nọ ihe ya bịara ya na ya bịara ịkpakpa n'ọgwụ ya na-enwe ihe ntị nụrụ gbawa na-enwekwara ihe anya hụrụ gba ọbara n'ọgwụ ya ihe ọgwụ mgbe aka dis ga-eji gwawa ya that na ya wụ side chick dị ọkpara nne nwanne nwoke nwetere na ya wụ side chick ya ọsọ ume awụ ya n'afọ ugwu ya elewe si side chick onye nwanne nwoke ke nwetere ya na ya abụọ ke nwetere na ya cs na ya wụ side chick na ya na ya abụọ amara na for 2 years and na ọ nyanyere ya aka na ọhụ na family ya eshi na business ya na-eme taa na nwanne nwoke mepere na uru enyemaka na-apụta n'ezinụlọ nne na nna mụrụ ya na ya nakwana nwanne nwoke na ọ na-enye na ya wan na help ha that he has been very supportive. Na nwanne nwoke like ya too much mgbe ụfọdụ gwawa ya that na ọ bụrụ na ya alụbeghị nwaanyị na ọ ya ka ya na-alụ na ọkwa nna nwunye ewe onye agwa ọjọọ na nwunye nwere agwa ọjọọ na ọ na-enye nsogbu na mma ya divorce ole bịa lụrụkwa ya ya elekirikwene ya ewepụ anya na for her na ya gaghị asị ya lọvụrụ ya na enweghị ya na lọvụrụ nwoke ji nwaanyị fụ ya hapụ ha obi aka ịbịa follow in love na ihe nwanne nwoke wụ na ọwa onye enyemaka na ọ nwanne nwoke wụ onye bịara bịa mewe ihe love na ya na otu ụbọchị ọbịa gwa ya na ya ma karata ya ma kwere ya mara oyi ala na ya ga-alike ka younger brother ya na ala bekee lụọ ya sịrị ili ya sị na o kwesịrị ekwesị na ọkwa ga awụ bitere ya sị mba na ọ younger brother na ya ma ọtịa ga-esha handle na after all na ya onwe ya alụbeghị di ya onwe ka ekwene ji nwaanyị ji ụmụ elecha anya ahụ si na ọ ga-awụ n'otechi echichọ igozi ya o meghị introduce that year ọ lọtara ya hụ ya nabata mmụọ ya nabata na ya nwa hụrụ ya mmụọ ya nabata na enwebe nwoke ya likere n'ụdị ahụ na enwebekwara nwoke ya hụrụ ya likere presence ya appearance ya in the first place n'ụdị ahụ ya gbanụ nkịtị na-ele na ihe Chineke mege
na ọ wote o shiri dabakwu ọ bụrụ na ya onwe laikiri ya ha ebido ihe ha na-eme na ruo that year ọ laghachiri otu a ka nwanne nwoke na-abịa enye ya nsogbu mgbe niile ọ chọ ka ya na ya bụọ nnọkọ mgbe ya emechaa gwa sị ọkwa mana o kwesịghị ekwesị na ya nọ n'ime relationship with nwanne ya nwoke na younger brother ọ gwa sị as long as na ọ wụghị nwunye na ya nwa alụbeghị di na enweghị ihe o mere na ọ jụkwanụ na ya ga-emebikwa ihe niile ike agwụ ya and by then ọ na-ekwu ihe a na ya nwa fall in love with him already ya ma otu ya ga-esi bịa gwa ya na n'ihi na ya gwa ya na ọ ga-adị ka ya ti ụmụnne abụọ ga-ebido sewe ya achọghị iwu the reason two brothers ga-eji sewu dịka okwu ahụ na ọ ga-ere ya ure na ntị ere ya ure n'anya ya efile na nwanne ya nwoke dịkwara na ọ ga-eme understand mana o meghị understand ihe ahụ na-epụrụ ya na ya bụ okwu ya emechaa fọlọ ya na ya bụ ebido mewekwe o ruo na Oktoba ahụ na Oktoba last year ọ sị ya ga-alọta bịa emezie ụlọ ha mee ihe nọ n'isi ya nwanne ya nwoke wụ elder brother ya agwa ya nakwa nọ na the latest na nwanne nwoke na-abịa ịrụziri ha ụlọ mejie ihe niile mejiere ha kọmpand ha kwụkwa n'ụgwọ isi ya na ihe ya chọrọ ịgwa ya bụ ka ya mara ihe ọma ya mere ya na ya gaala ike ka ihe nụnụnụ mege n'etiti ya na ya bụ kwụsị not today not tomorrow not forever till ọnwụ ekee ha ya jụọ nwanne ya nwoke sị na nwanne ya nwoke bịa kwụ ụgwọ isi ya na-alụọ ya wụrụ nwunye nwanne ya nwoke ihe emege na ka na-eme bịakwara nna ya si ya yes na nwe ihe nọ dị na after all na nwanne ya nwoke anọghị na Naịjirịa na-enwere ihe ọjọọ nọ dị na ndị ọzọ na-eme ya na-enwe ihe ọjọọ nọ dị na-enwegodo ihe mere nwanne ya nwoke echi na ọkwa nwanne na-ekuchi nwunye nwanne okwu ahụ jụọ ya njọ na ntị ree ya ure na ntị na onye a na-ekwu okwu ya wụ somebody ya laikiri na-enwe mgbe ya planụrụ na ndụ ya niile na ya ga-alụcha di nwoke ọzọ akọrọsọ ya ụkwụ na mata ihe ọ sọkwara ya gwụrụ na kama nwoke ọzọ ga-akọrọsọ ya ụkwụ divorce ọ dị ya mara na ya hapụla ya pụọ mana enweghị mgbe ya hanyere n'elu ụwa na ọ bụghị part of ihe ya nwere ike ime na ya lụchara di a married woman nwoke ọzọ arịa ya elu n'ime marriage na ihe ya na-enweghị ike ime na dide ya ga-eme ka ya ga-anwụ na ya tara ya li convince nwanne ya nwoke ọ sị mba okweghị adịghị ekweghị ọ naghị eme understand na ihe ya chọrọ ịgwa ya wụ ka ya gwa ya dat na ọ gaghị awụ ọkụ na ọhịa eji pọsọ ya ịbịabịa rụzie ụlọ nne na nna bịabịa kwụ ụgwọ isi ya na ya amaghị otu ya ga-esi ebiri na kọmpand ebe ya lụrụ di ụmụnne abụọ na-arị ya elu na chi ihe na-enweghị ike ime n'elu ụwa not even as a married woman ya ga-alụcha di ihe dị otu a na-eme na ndụ ya na ya agaghị eme ya ga-anwụ n'ọhịa ejiri pọsọ ya ka ọ tụgharịa cheke ma lee ihe na ya kwuru na ihe ahụ erighị ya nri na ahụ kemgbe Oktoba o jiri gwa destin ma gwakwana ya na ya dị sorry na everything na ya dị very very sorry na ọ dịghị ha power na ya amaghị otu esi aga about it na everyday ọkpa ya na phone ya na-efeel guilty na everyday ọkpa ya video call mgbe ụfọdụ ọ ga-ahụta ihu ya na-adị na ọ wee echiche na ya echegbuola onwe na ya tara ya ime dị ọkpara nne ka o mee understand na o meghị understand ọ chọghị ihe ma o sendị ọ ghọtagaghị point ya na tara ya ime na ọhịa sị ka ya gwa ya chọghị ịba ga ebe ya ga-aba ga ọ bịa wụrụ di lụrụ ya ka ya ga-aghọrị ya n'ụdị ahụ mba na nke ga-adịghị adị nke na-agaghị adị na ya chọrọ ya endịala ihe na nwanne nwoke wụ dị ọkpara nne na-eme na ya endịala ya for good forever and for good ọ si elege this lady elege ike agwụ ya nụrụ nga mmiri fonu kpọọ ka etoro ya direct nye ya direction ọbịa na the hotel ọbịa this girl akọ ihe n'ụgbọelu ka ahụ ehuru ọkụ ya kpọọ ndị ọkpara nne nye direction ọbịa na the hotel abịa ha nwa ụmụnne atọ ụmụ nwoke ụmụnne atọ ezuo na the room this girl erepitikwa onwe ya jụọ nwanne ya nwoke sị na o lee anya n'ihu gwa ya dat na ihe na nwa nkwuge na ọwashi na ọkpọrọ na nwatakịrị side chick ya o mega enyi kpọrọ ya kpega esi alụwa ozurie ọ nakwa eme plan ikporo this girl lakpo ma ọ na ya lụcha anya echi that means okporo nwunye na-alakporo ya nọrọ n'ala bekee agba mbọ ka ọ dịrị onye ihu na onye azụ mma ọ nọrọ na Naịjirịa kporo nwatakịrị nwaanyị okpere si alụọ kporokwa na alakporo ọwụ ihe ọ na ole anya n'ihu gwa ya na ihe this girl kọga na wash nwanne nwoke a sị na ya dị sorry na ya dị very very sorry na ya wụ nwa dị good na ihe kpatara na ya efili na ọ dị mma ya jụọ ya na anaghị ekwu karata this girl na ọwụ ihe ya jụga na ya jụga ha ese ma nwa ọ dị good ma ọ dịghị good ya dị question ihe awụhụ ma karata ọrọ mma ma ọ mahụ mma nwa ma ọwụ ihe ya jụga na ihe ya jụga ya wụ
na plan ya ọwụ na nwatakịrị ọrị ga-elu side chick ya na ya bụ omeke ihe o kporo ekpo ego si alụwa na plan ya wee ifu ndo ya lụcha this girl lụọ ya echi n'ime marriage ya manya na plan gawa ala bekee okporokwa the same girl nwunye na alakpuru dịka ihe na nwa akọrọ ebe ugbo na ọ ihe segara ya na ya abụọ na the girl sị ka end ihe na ya abụọ mega ọjụ na ọ gaghị eme na o mekwala eme na kama ọ ga-eme na ya walk out of this thing ya na nwanne nwoke meke gently ma ọ wụghị ya na ihe a nwa akọghị ebe a na ọwụ ihe owotu o shedịrị diọkpara na-esi ya dị sọrị na ya mana emejọla ya jụọ diọkpara na-esi na ebe ịma na imejọla na olekwana ụzọ ya onwe esi mejọ na gịnị ka ya mere ya eji deserve all this thing na ọgọdụ na ọ yiga nwa na hụ na agwa ya dị mma na ọ ga-adị mma na ọ dị mma ọlụlụ na ọ kweghịsị ihe pọs wepụ aka ga chọrọ another side chick o were nwa na-epu ushiri ka ya lụọ ya hụkwana nwatakịrị fall in love ọ nakwa agwa nwatakịrị na-agwa ya datị na iwu ya na-aga ewe nwunye nwanne nwoke ya ka ihe ha na-eme ka o end ya ọ na-asị ya na onwe ike end na after all ya anọghị na Naịjirịa na ya na ala bekee so na ote ya na ala bekee na ọ ga na-akpọrọ nwunye ya gara agakwa ụgwọ isi ya kpụrụ elakpụrụ na-akpụrụ elakpụrụwe na-ele ihe mere n'ele ụzọ ya shiri mejọọ ya ọsịtino brother na-arịọ obodo ihu n'ala okwu ha okwu o weliteghị ihu elu okwu ha okwu ọzọ obodo ihu n'ala ya si ihe mere na ya ejiri kpọọ ya bịawa ebele ka ekwuo ya wụ na nwunye wee ezigbo nwaanyị na-akọtakwara akụkọ nwunye na ọ bụ na nwunye nwe agwa ọjọọ nwere agwa ọjọọ na ọ na-divorce ya lụrụ this girl na nwunye wee ezigbo nwaanyị na ọ bụghị onye ya ga-emenwu napụ ya joy nwanne nwoke kwudo ihu n'ala ya na-ajụ ya sị olee ihe mere lelee ụzọ eshiri mejọọ ya na o nwere plan ịrị nwunye ya elu kpụrụ nwunye ya kwụrụ ụgwọ isi na-ala kpụrụ na mgbe nwa ya na nwa megidekwara ihe okwu eru na ọlụlụ ọhụ nwa na ọ gwa ya rụ mma na ọrụ mma ọlụlụ o metụghị pọs si ihe ya na ya na-eme na end yala ka ya ga chọrọ onye ọzọ ọ wụrụzie this girl ga na-agwa ya na otu ya na-aga ịlụ nwanne nwoke na ihe na ha na-eme na ọ ga-end kwa na ihe ya na once a kwụrụ ụgwọ isi lụọ ya na ya ihe a ga-discontinue ọ jụ bido tret na nwaanyị na nwanne na ole ihe ya mere ya n'elu ụzọ ya shiri mejọọ ya ọ sị nwanne nwoke bido ihu n'ala ka ihe toro na ọ ga-akpụ ihe n'akwa gbawa sị diọkpara nne na o metekwe nke ahụ na o metekwe hụ this one na ihe ya sị ka ya gwa ya wụ ya nọrọ onwe na from today going forward na ya nọrọ onwe na ya nakọtakwala kpoo ya na phone again ma ọ bụrụ na ọ chọọ ka nwunye ya nụ ihe mere nọ ọ bụrụ na ọ chọọ ka agbashiwa bupụtawa ihe n'obodo kwuwe ntị niile anụ ya na o werere nwatakịrị nwaanyị ọyịga kporo ekpe ege nakwa agwa dị gị na alụchagodi ya kwụchagodo ụgwọ isi ya gara ekpekwe ya alakpụ na ọ bụrụ na ọ chọghị ka abịa kpee ya ka ikpe ọ bịa ya bịa kwọrụ mba ụwa dịka obi o nwere na ọ nọrọ onwe kpọkwala na fon na ya nọrọ onwe ya na ya bịakwala n'ụlọ ya chọghị ịhụ ya n'ụlọ ya chọghị iji anya ya ahụ ya ka ya mara ihe echi ga-eweta na ya nọrọ onwe na onye mere nwere mind mee ya ihe na ọhụ poison ọ ga-enye na ya kwụcha ụgwọ this girl na-alụcha ya na ọ ga-adịdị happy ya lọta oke nwoke na-alọtasị ka ya na nwunye ya nọ na ọ na-ahụ ya na this lady na ọ ga na-adị jealous ka ọ hapụ inye ya okeri ọnwụọ one day because of why na ya nọrọ onwe ya ha bịa ibusịrị dị girl okwu ya gwa sị hapụ gị na onwe ha gbasara this girl ya hapụ gị na orubegị otu ahụ na otu eshiri bịa peacefully na a ga-eshụta ala onye ọbụla ga-alawa nụ nke ya na-emecha ihe a dịka meeting onye ọbụla lashia mba nnọọ na ọhịa eji sị ka ya kpọdele m biko na ike gwụrụ ya na ya likere this girl too much na ya likere this girl too much na ya hụrụ nwa n'anya and ya nwe nwa likekwere na ya na asị ya kwuo na nwa ahụ likere ya na ụtọ na-esi agwa ya okwu na mgbe ọ dị happy mgbe ọ dị lively na dịgị na ọ likere ya mana otu ihe shidiri ugbu a na ya amaghị what to do na ọ ya discontinue ịga lụwa this girl m juderele mba ụwa na ya dị confused na ya likere this girl na ya katụrụ mashin ya likere nwa ụmụnne m okwu ekwule ekwucha m si ya nwanne m nwoke ya sị nwanne m ya sị ana m ihe kwuru okwu gị kwụ ọtọ mana ihe m chọrọ ka ịghọta wụ ịhụra nwaanyị a na-alụ alụ na di a na-alụ alụ onye ọbụla nwere story ka ya to tell otu o si meetie onye ya na ya bụ bi dịka di na nwunye ụfọdụ ka ha anaghị awụ ọ naghị adị smooth ụfọdụ na-adị smooth onye ọbụla enweghị di na nwaanyị bi today ị ga-ajụ sị elee otu gị na onye a gị na ebe isi mara ọ ga-akọrọ m ụfọdụ na-amata ya na funny way ụfọdụ na-amata na ihe yiri akwa ihe mgbu onye ọbụla nwere akara ede nwere ọ ga-eji amata onye na ya bụ ga-ebi dịka di na nwunye
mgbe ị na-ekwu okwu anụrụ m ihe i kwuru ebe ihe ebe si this girl sị that na ya wụghị onye ga-alụcha di nwoke ọzọ arịa ya elu. This girl sị na asụgodarị na di ya na ya bụ onweghị okwu na ọ ga-akarị ya mma ịgbasa na that marriage, walk out of that marriage than ịnọ n'ime marriage na-eme anything. Ọ sị na ya wụghị onye ga-alụcha di zọ onye lụrụ di lecha di anya nwoke ọzọ arịa ya elu. Ihe a niile wụ ihe i kwuru this girl gwara n'ihu and ọ gwaghị ya under pressure, onweghị pressure o ji gwa ya, ọ gwara ya because ọ hụrụ ya n'anya. Ọ wụrụ nwa na-azụ ha azụ wụrụ nwa na mmadụ na-anọ n'ime ụdịka ndị a juru everywhere now. Condition nwanne gị nwoke ewetaghị wụ ọmụmụ some of them enweghị ihe ọwụ, ha ga-adị very happy na gị bịa lụọ ha, mụọ ha ụlọ nna ha, rụjichere ụlọ nna eme ihe niile, gị ma ha na plan lash ya na nwanne nwoke merekwa ihe ha dị mbụ emere nwe ugbu a ka ha ga eme ya even ụmụ ike ị ga-amụ nwanne nwoke ga-amụrụ ha. Mana ọ dịghị otu a. The lady say kama ya ga-continue n'ihi na condition nwanne gị nwoke nwetara ya agaghị ekip tourism, ya agaghị eme nwunye na ọ sị ya ga-emeli ya. That condition nwere ụfọdụ ụmụ agbọghọbịa ihe ahụ wụ sweet, mana ọ sị na ọ dị iligili and ọ ya butere okwu niile ji pụta ya ga n'ihu ịpọsụ gị from ịrụ nne na nna ya anything to avoid ịpụta echi gị sị na imegidere to avoid the deeper or stronger betrayal. And ọ ya was step forward igwupụtachi ihe ndị a niile. Ọ gịnị butere ya? Nwa nwere respect for marriage, o nwere respect for you, ọ hụrụ gị n'anya, ọ ka dị single. Onye na-ekwu okwu ya wụ ọ wee young lady na-alụbeghị di, wee ihe niile ya na nwanne nwoke mere ihe mere na past, ihe mere mgbe ọ ka dị young. This girl wụ somebody ga beat your chest gesi yes na iji nwanyị. Ihe m gwara gị otu ọ dị. Ihe na nwanne nwoke emege being a married man in the first place wụ background oshi, who needed help. A na-eji anya ọma eme ụfọdụ ihe kwena a ga-eme nwe avoid, mana mgbe Chineke nwere reason for ihe ọ na-eme, mgbe ụfọdụ ya dịka emere mistake mmadụ anyị nwa bụ mmadụ ignore for a better thing to come. Go nwa wee better thing na-abịa na ndụ this girl kwana better thing na-abịa na ndụ n'ihi na ya wụ nwa azụrụ ya azụ. O nwere respect for you. Ihe m chọrọ ka ịghọta wụ ụdị otu o shedere na Nigeria now, condition na nwanne nwoke wetaga were ụfọdụ ụmụ agbọghọbịa ga-achọ ya likiri ya otu ahụ. Ịkpa ha aka na ha si na ala bekee na body no be firewood. Nwanne nwoke na-arụ na Nigeria gị na gị bido ka mgbe ị lụrụ, mana ọ sị na o lere anya n'ihu sị na ya wụhụ ya plan hụ na-enwe mgbe ya hairi na ọ ga-adịrị ya otu a na ya lụcha dị nwoke ọzọ across ya. That comes with principles, that comes with proper upbringing, even though na enwere ka o si dị ebe ya na nwanne nwoke. Now enwe onye ọ ga-awụrụ ọ gaghị ekwute until gị mechiere ya ụlọ nna ya gị lụọ ya, abụ achịwa echi na nwanne nwoke ka ị ga-egwesiri iwe ọ batala mana ọ dịghị otu a. This lady is trying to stop future damage. Ihe ahụ ya na-akpọ proper damage control ka this lady wetara forward. Ekwela ka ọ bụrụ the reason ị ga-eji sị na ị gaghị alụzi ya. As long as ọ wụhụ virgin, ị nweghị intention ịchọga ha virgin ị na-alụ, ịchọga onye dị experienced, wee ya na ihe mere n'ime past ya. Mana nke esi nwanne nwoke agaghị atụpụrụ ọnụ, ịchọka ọ tụpụrụ ọnụ, ịchọka o mee ka ịchọka o mee ka ọzọ. No, that's not what you have to do. That should not be the condition. Ihe ị ga-emewu because eburu ega n'elu buru ega n'ala nwanne nwoke n'idiri ha. Ihe a mere na agaghị akwụsị uliri gị na gị lose this girl, another person ga-alụ ya. Nwanne nwe eventually tomorrow ị ga-agbaghara ya, unu ga-emekwa ihe nwanne. But who are you losing is the question. Chineke akpọtarala gị somebody dị good. Na ihe ị ga-emewu ị ga-aga n'ihu gị lụ this girl, ma the only condition ọ na nwanne nwoke sị na ya dị sorry na gị gbaghara ya na ya dị sorry. Ọ dị serious na apology ahụ tendaga. Ọ dị serious na gị gbaghara ya. Condition ị ga-ewetawu gị na ya na this girl ga-agboriko. That should be the condition. Don't leave this girl and then eventually you must forgive your brother. Ọ nwanne gị onye a mmiri so ga n'otu ite nweghị ike eme, ị ga-egbu ya egbu. Ọ nwanne nke ọwụ gịnị abụọ ọ na-atọ ga-agba oriko in the sense that enwe ha na-akpọ oriko. Unu ga-ekute mmiri wega na white basin, ọ na-atọ. Unu ga-ekute mmiri wega na white basin, were ose ọjị, alligator pepper,
4 seats wega na mmiri ahụ. Cheta alligator seats 4 wega na mmiri ahụ awere na white bowl, white basin. Agwọtaja akwụ ọ shite nri. Agwọtaja akwụ ọ shite nri. Bupụta mmiri a. Ụnụ atọ ga-agbara ụkwụ ala, onye yikwele slippers. Ụnụ abụọ ga-agbara, ụnụ atọ ga-agbara ụkwụ ala bambam. And ụnụ ga-egwuso ote eme, onye nọrụkwala ọdụ. Ọ gịnị ka ụnụ ga-eme? Nwanne gị nwoke ụdị ọkpara nne gị ga-ewere ngaji, ofu ngaji ka ụnụ ga-use, not more than 1 spoon, ofu ngaji ka ụnụ ga-use. Ị ga-ewere ngaji, ofu ngaji, nwanne nwoke ga-eweta ngaji. Ya ewere ngaji ahụ, ya ekuru nri ahụ, ọwụrụcha akwụkwọ ụnụ gwọrọ. Ya wuru nri ka ụnụ shiri bupụta. Ya ekuru nri ahụ a ga-eji ngaji ahụ, ofu ngaji ahụ, tọọ nri ahụ ọfụma ọfụma, gwugharịa ya wuri, gwugharịa ya. The first ngwugharịa ga-atọ nri ahụ. Nwanne nwoke ekuru. Na ya na-ekwe nkwa na ya ga-ahụ ihe ọjọọ bịara ime ṅụ ya. Na ya agaghị akpatụ, ya agaghị akpọ nwunye gị alakpo n'ụdị ọbụla. Not na ndụ, not n'ọnwụ. Na ya agaghị akpọ nwunye gị alakpo. Na ya agakwana ahụ ihe ọjọọ bịara ime ṅụ, o mee nwunye gị, o mee nwa gị, ya emechi ọnụ. Na ya eme ya na oriko na jide gị na ya. Oriko ji nwanne jide gị na ya abụọ. Ya ekuru nri ahụ, ya erie ya. Kuru mmiri, ya were kọpụ kuru mmiri na that bowl ahụ ṅụọ ya. Were ngaji ahụ kpaa ha gị onwe gị n'aka. Ebido tọọnụ aka dị iri, tọọnụ ọha again, tọọnụ ọha, gwugharịa ha, tọọnụ ọha, gị kuru ya. Na ị gbagharala ya site n'ala na obi gị. Na ị gaghị ahụ ihe ọjọọ bịara ime gị imechi ọnụ. Na ị gaghị akpa ya na ezinụlọ ya agwa ọjọọ, n'ụdị na ụdị ọbụla, not na ndụ, not n'ọnwụ. Ị gaghị ahụ nwunye ikpere nwunye lakpụrụ, gị kuru ji akwụ nke taa. Ke nwa agbọghọbịa agwanụ, ekurukwe ka ya. Na ọ bụrụ na gị lụọ ya, gị na-ebiri dịka di na nwunye, na ya na-ekwe gị nkwa na nwanne gị ọ nwoke ọzọ agaghị akọrọsị ya, not n'anya ọcha, not n'anya bambam, not nga ya dị ndụ. Na ọgwụkwa na-emegide ya marriage ọwụ na ọ dabazi na ya ga-work out, na enweghị ike ime, na ya na-ekwe gị nkwa na ihe dị otu ahụ agaghị adị. Ya taa dị akwụ, ya ṅụọ mmiri. Enweghị ịchọrọ ịga ọrụ nne na nna gị, gara ọrụ ha, ga-akwụ ụgwọ isi ya, lekwe nwunye gị lọrọ. Chineke rọpụtarala gị ezigbo nwaanyị nwere respect for marriage, nwere respect for humanity, nwere conscience. Biko imecha ya ka koro gị gbara nwanne nwoke. Enweghị unu na-eme, unu akọntinu mee ya. Ụmụnne m, ọhịa m gwara ya. Enwekwa ihe unu ga-agwa ya. Unu ọsịkwa mba na ụta nwanne nwoke adịala ya elu, ya alara ya gara alụ. Enwe nnọọ ihe uche unu. Ọ gụkwa akụkọ kọmentị unu. Enwe nnọọ ihe unu si ya mee. Unu gwa ya. Uche onye adị njọ. Ọ nga ọha nọ m n'ọnụ. Udo dịrị ọnụ.